Deputy Governor Anambra State Dr. Onyekachukwu Ibezime ekwego nkwa na mmemme dị iche iche nke ọchịchị Chukwuma Soludo bụ nke gbadoro anya nnọọ emere ka ọ dịrị ndị ntorobịa mma na steeti a. Deputy Governor anyị kwere ya bụ nkwa oge ụfọdụ ndị isi ọchịchị na ụfọdụ ndị nọ n'otu National Youth Council nke Nigeria bịara kpọtụrụ ya na ụlọ ọrụ ya dị na Obi gọọmenti dị n'Awka. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye rụtụrụ aka n'ọchịchị ọkammụta Soludo nọ ugbu a bụ nnọọ nke a haziri ọfụma iji wee wulite ibi ndụ ndị Anambra n'ogogo kwesịrị ịnọ ma kwue na ihe gbasara ndị ntorobịa bụzi nnọọ ihe so n'ihe na-echu ọchịchị ọkammụta Soludo ụra oge ọbụla. N'okwu nke ya na mbụ, onye ji ọkwa steeti chairman nke National Youth Council of Nigeria bụ Sọveyọ Emeka Obi nọrọ oge ọ na-eto ọchịchị ọkammụta Soludo maka mbọ dị iche iche ọ na-agba ịhụ na nkwa niile ọ kwere n'oge a na-eme ihe nrọpụta ya bụ onye ga-achị na steeti a n'oge gara aga pụtara ihe. Kwee nkwa na ndị otu NYCN nke steeti a nakwazi ndị ntorobịa niile nọ na steeti a bụ nnọọ nke na-akwado ọchịchị ya n'ebe ọ dị ukwuu. N'okwu ekene ya, onye ji ọkwa Awka North Local Government Area Coordinator nke ya bụ otu bụ Comrade Chibuzor Ọnụkwube toro n'aka na-achị steeti abụọ ọkammụta Soludo ya na osote ya bụ Dọkịnta Ibezim maka mbọ ha na-agbara ndị ntorobịa nọ na steeti a ma gosipụta olileanya ọ nwere na ndị ntorobịa bụ nnọọ nke ihe ga-adịrị mma n'okpuru ọchịchị nke ọkammụta Soludo site n'Obi gọọmenti dị n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.